Hello, one. Where are you now? Eh? Okay, on your way. Okay, okay, okay. Hi, too much blessing. I'm not going to any farm. I'm not going to farm. I'm not going. Why? But you eat in the house. Eh? Obi, get up, let us go to the farm. No, don't touch me. I don't want to go to farm. Ah, is it my boss? Leave me alone. Ah, don't touch me again, no. Obina, what did I do to you? Why are you maltreating me? I wish your father is alive to see what is happening. Obina. It's okay, let's go. Forget him. Let's go to the farm. I'll do the whole work. Don't worry, let's go. Let's go to the farm. I will do the whole work. Don't worry. Let's go. Don't forget him. Let's go. Follow your mother. Stop looking at me. Ah, follow her. Onyugbo. Onyugbo. Get out. Onyugbo. Go to farm now. Nonsense. Mama, there's something I want to tell you. Mama. It's about Obinna. Mama, I don't think that Obinna's behavior is ordinary. I don't think. I'm confused. I don't think it's ordinary too. Eh? Hey, I don't understand. You see, Mama, I'm suggesting we go out there and look for a solution to that. Go out where now? Go out where? To get solution where? And a full solution no so. You can go to any of these traditionalists. I mean, native doctor. Native doctor. Yes. Chukuma, I don't know any native doctor. I got no one native doctor since in Jiblum Mado. I don't know anyone. Mama, don't worry. I know one. Chukuma, you know a native doctor? It's not what you think. It's not what you think. How do you know the native doctor? I don't worry, I will tell you later. If you say so now, eh? Are you sure we'll get solution there? Let's go dinner. Yes, I believe we will get it there. Hey, Let's go and try. nwa chọkwara igbu m nwa a na-agbakwa n'Obinna chọrọ igbu m. Ọ bụ na anyị jebe native doctor nwanne ka anyị jebe nụ. Eh? That boy wants to kill me. It's okay. It's okay. None rinne enego m anya agwụgo m ife nji maka ewe bịa ị na-anụ ị nwere nwa ntị ịkpọ nwa gị nwoke ọ dị anụ ife ọ na-aṅụta mmanya ṅụcha mmanya na-emegheri na-ekwugheri ọ nọ na be kịta kịta eziokwu ka asị oge ụfọdụ ọ na-eji mma chụwa nnọọ abụ ọsọ o jiri anya eme ụmụ ndị na-atụ ịgha agba ọ dịka ọ na-aṅụ mkpụrụ mmiri ọ bụrụ ya na-ede ọ bụ onye nọrọ ụwa onye anwa gburu mmadụ buru ego onye anwa gbafuo onye na-akpagharị mmadụ onye na-eme na-akpasasị ya ife ọ na-eme o jiri anya eme a ga-eje kpoo ya alụ akpụsịa ya alụ eweje kpewe ire ọma yọwa onye ụwa nwa gị akwa nnukwu mmadụ ọ akpatakwa nnukwu ego akara aka ya agbata emesịrị ife a ngwara ihe eje na na akara aka ya maka ọ ya akpata nnukwu ego ya tụ obodo egwu Mama, ezigbo ya esizikwa onye uwe ya mama ọ kara mma enwe ya na-eme emebe n'ihi na soro ya iji maka ya bịa. oge unu dị nkwado maka nke ahụ unu ya pụọ ajụjụ unu chọkwa na-abịa na nke m agwa m na ife a gị Nna ya oso na ya ji bịa n'ụwa nwe nke a na-eme emebe
anyị ahụ eme otu ọkụ n'ike akwụgo m unu ife anyị otu a m gwara unu ka ọ dị emesịrị anya ya ọ dị mma unu ejikwa anya unu fee nwaanyị ọma unu bịara ịma na ọrụ ụlọ ụlọ n'izuụka gara aga na ọ gakwara aga ee ka m jụkwa ndị na-ejere ozi eziokwu udo adịgo nwa gị adịgo mma onwezi ife na-eme ma ọ gwara unu ya eji anya unu wee fịa udo adịgo onwezi ife na-eme ọrụ alụ gara aga unu ya eji anya unu wee fịa unu chọkwa unu si be m pụọ jekwa na ebe ọzọ udo adịgo ife fere na-agago enwere ozi nsogbu unu ya eji anya unu wee fịa agazie Mama, Chukuma, let's go now. We're late for the farm now. Ada